cha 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 cha. Igbo kwenu kwenu kwezono. Ndị Igbo nọ ndị be anyị nnọọ n'ihe omume anyị nke taa na gadara mmatụ ihe. Na nke taa anyị ga-esi ofe ede. Ofe ede bụ ofe eji mara ndị Igbo niile, agbanyeghị na ndị Ọka na-esi ya esite ya nke ọma, mana ọ bụghị sọ ndị Ọka ka ofe ede na-amasị. Ọ na-amasị anyị bụ ndị Enugu, ọ na-amasị ndị Ebonyi, ọ na-amasị ndị Imo, ọ na-amasị ndị Abịa, ụfọdụ Delta. Enwero ndị ofe ede na-enu ilu n'ọnụ, ma ndị na-abụghịkwu ma ndị Igbo. Ofe ede na-amasị onye ọbụla. Ya bụ na nke taa anyị ga-amụta ka esi esi ofe ede. Ka anyị jee bute ngwungwu anyị ga-eji esi ofe ede nke taa. Ọ dị mma ndị be anyị, unu ahụla anyị gara Akwata ga bute ozu efi eji esi ofe ede nke taa. Anyị nakwara ọgwụ wee bute ede ọgwụ. Anyị ahọchala akwụkwọ onugbo anyị ga-eji esi ofe ede nke taa. Akwa ide mmiri wee bute ogiri ide mmiri. Ogiri a na-agwa gị ha, onye nọrọ ebe a na-emepe ogiri a, onye nọ ebe eni ọ na-anụ isi ya, ogiri ide mmiri. Anyị ewetakwala okporoko anyị ga-eji wee si ofe ede nke taa. Ị ga-ata ama na ọ bụghị sọsọ nwaanyị Ọka ka ofe ede na-amasị. Isha anyị nọkwa ebe a, isha anyị ga-eji wee si ya. Nnu anyị adịla, maka na mmanụ anaghị akọ anyị bụ ndị Ngwo. Mmanụ na-adị kwa ụbọchị. Ya nke a bụ mmanụ ojukwu. Ọ dị mma onye richaa ya ife niile na-ayị ya n'ahụ ana. Nke a bụ ose a na-ahụ jajaja. Ọ ihe anyị ga-eji wee si nke taa. M na-achọ isenye ọkụ n'isi aka ya. Ana m asacha ede ka m tinye n'ite. Edekwa na tupu ị na-esi ihe ọbụla n'usekwu gị, ị ga-agba mbọ hụ na usekwu gị dị ọcha. Ihe na-ekpara gị gburugburu edekwa nke niile ọcha. Ka anyị na-eche ka ede anyị gee n'ọkụ maka ọsụsụ n'ikwe, anyị ga-asụ ose anyị ugbu a. Anyị sụkata ya, anyị etinye ịsha na ya. Nwere ike itinye mkpụrụ ụzịza gị ugbu a wee sịkọ ha nche ọnụ. Sụkọ ha n'abụọ. Ka anyị tinye ịsha anyị n'igwe. Anyị sikata ede a ihe dịka nkeji 45 maọbụ karịa. Na ya pịa ya aka ka anyị mara na o deela nke ọma. Ofe gị rọọ na o deela nke ọma, anyị ahọtuo ya n'ọkụ. Ihe m nọ na ya bụ usekwu. Ana m asụ ose na ịsha. Ị na-esi ofe ọbụla donye mmiri n'akụkụ ọkụ. Dịka anyị na-eche ka ede anyị ghee, m ga-ha etinye nnu na anụ a. Ozu efi Igbo. Ozu efi na anụ m butere na Akwata. Ka m tinye nnu na ya, saa anya, wunye n'ite. Ọ dị mma, asụchala m dị anụ na ose na ịsha ugbu a ma anụ. Ahọchachala m azụ mangara anyị ga-eji wee sinye ya bụ ofe. Ekpebiri m na mma nsụ bekee n'usekwu ma na nke taa eche ka ede anyị ghee. Ihe na-eyi n'ahụ na-egosi na abụ m nwa ada okporoko. Okporoko n'ime ite. Na-asa anụ a nke ugboro abụọ. Cheta na m gwara unu na isi ede anyị dịka nkeji 45 maọbụ karịa.
anya pịa ya aka cheta anyị bụ na odela nke ọma butere ozi n'ọma anyị mara na odela ndị ha asachanye ọ ka fọtụrụ nwa n'ime anụ anyị ugbu a ọtọ dịka nkeji 10 maọbụ karịa ka nha ya ngaji ka m kpuchizie ya aga m ịchọrọ ịghọta bịrịbịrị ụfọdụ mgbe ị ga-eweta akwụ ngwa na ya sie ofe ịta ya ire nọ ihe ndị a niile m tinyere ya aba ya n'ahụ mana ị na-esi ya n'ọkụ ị ga-ekwupe ite na akwụkwọ onugbu anyị ma mkpuchie ka ị nụdịla ibere na akwụkwọ onugbu inu dị ya n'ahụ ị ga-eme bụ usoro ụzọ ka anyị nenezie ya ugbu a o meela nkeji 15 ma karịa anyị sinyere ede a n'ọkụ ya mere na ugbu a ekwenyere m na o gheela nke ọma ngwa ka anyị nene ya onwe nke ọ ga ịbụ ịta ya ahụ ga mmadụ jijiji na ntị gị niile dị gị n'ahụ na-emeghe ahụ esinyela m anụ anyị ede anyị eghekwala tọtọtọtọtọ sụtọọ ya asụtọọ ndị be anyị unu ahụla ya na nke taa anyị na-esi ofe ede maka ndị ka na-esonye anyị oyi anyị na-esi bụ ofe ede nke a bụ nke nwaanyị ọka nke a bụ nke ndị Igbo ugbu a anyị na-eji ịsụ ede anyị n'ite tinyere n'anụ abatala ya n'ahụ mana okporoko ọ bụ na itinyeghị ya nnukwu mmiri ọ tachaa mmiri maka na ọ na-aṅụ mmiri nke ọma m ga-etinye nnu na ya ana m etinye mmiri n'anụ a ga-enyere aka gbanye n'ọkụ maka na tinye nnu na ya obere nnu ka o bidozie ya ugbu a sụkafịa ntinye tụkwa mma anyị asụọla ede anyị ugbu a tinye dịka ngaji mmanụ na abụọ ya chetakwa na m gwara gị na nnu na-eme ka ọ gbarie mmanụ ga-emezi ka ị na-ahụta ndị ahụ na-agbaribeghị ya bụ na ị na-asụ ya ọ na-agbari mmanụ a tinyere ya mmanụ ozugbo a ga-enyere m aka ịhụ ndị na-agbaribeghị nke ọma etinyere m anụ a ihe karịrị nkeji 40 mmanụ ojukwu abụọ ịkọwara gị na nke a bụ nne ehi a sị na nne ehi anaghị eghe ọsịsọ mmanụ anyị ịma mma nke ị gotere ọ mgbe ị batara
Biko ndị be anyị, unu ewe n'iwe, ọkụ adịghị ebe a. Etinye ngaji mmanụ. Ọkụ adịghị. Ọ ihe anyị na-ahụ n'obodo anyị bụ Naịjirịa ugbu a. Ka m na-etinye n'ofe a. Hey! Ekwukwara m ya ekwu na ofe nke a ga-adị nke a bụ ogiri ide mmiri. Ọ na-aba n'ite ugbu a. Ọ bụrụ na ofe edema. Na-achọ ificha ha ncha niile ka ọra n'ukwu ya. Nwere ike iwere isi nna m kwukwara na onye na-achọ iricheta ihe niile o nwere ya na o jikwa isi eke naanị mana anụ efi anyị nọ na ya, azụ mangara anyị nọ na ya, okporoko anyị na dịkewa ire bụ na akpọ ịnọrọ n'ugbo ede arọrọ arọ karịa akarịa. ọtọ ụtọ n'ofe a n'ụdị pụrụ iche. Onye metụ ihe dị aja ọkwa aka ya ka ha ncha ihe ọ na-atọ. Pọpọ ọzọ ntinye ekonye ose anyị na-esi anyị. Ọ na-atọ. Ka ntanye akwụkwọ mmiri ya ka ọ gbọọ nke ọma, ọpụta nke ọma. Tinye akwụkwọ onugbu anyị. Ya bụ na akwụkwọ onugbu ga-abanye na ya ugbu a. Na-asapụta akwụkwọ onugbu a. Ọ na-abụ tupu ijiri ya sie ihe, idenye na mmiri ugbu a maka na ofe ede m adịghịla eyo ya bụ egwu owuwe ewu osite. Ị na-etinyekwa ofe ede mmiri, jikwara nwayọọ na-etinye mmiri. Etinyela nke ọ ga-abụ onye na-esuru ofe ọ dọrọ n'ikpere aka ya na-aracha ofe ụtọ. Etikwana ụdị nke ahụ. Ma ọ bụrụ ndị a na-ere ndị na-enwe ịgbọrọ nwa onye ọzọ akpụ ka ofe ede anyị adịkwala njikere. Na-ekpo ihe ọ na-atọ na mmanụ nri anyị ji na-ekpo ihe ọ na-atọ. Nke a ị ga-afụ ya, ọ ga-eme gị n'anya, ị ga-afụ ya. Ihe ọ dị mmadụ be anyị. Ọ bụ egwu eruola ọgbụgba na n'ahụkwa ya. Ihe ọ bụ esuru azụ, anụ, esuru okporoko. Ofe ede anyị eghela. Esuru Chineke ka nsogodi gị nene ka o si wee ị ga-ama ka o si adị. ife dị ya adagara mma ụwa isi nke a
jụba kedu onye si Ọ gị bụ. ewo nke a bụkwa esuru azụ biko mgbe ọbụla isi ha nara ụdị nri a ime ka m gbagote ebe ọbụla m anọ na nsi ebe ahụ landụọ ọ mụricha ezie ka ọ mara pụrụ gị nka afụgo m na ọbụ onye asị ya bịa ya nyekwa aka maka ndị asị atọ nka ntị eri ewu atọ ka ndị anyị na-arịọ ka ịgọzie ka ọ dị anyị mma n'ahụ ma ndị rigoro ma ndị ka ga-eri n'aha onye nwe anyị bụ Chineke anyị. Item 7 oge eruole mgbe eji ata akụ n'ọnụ. ọ ya ndị be anyị ekene n'ụlọ daalụ Ihe ọ na-atọ, ihe ọ na-ekpo. Ọ bụrụ na ị nọ n'Enugu, gbaa mbọ hụ na ị bịara nene ka ofe a dị.